know it, those families will sell all those properties. And some people say maybe it's the occultic money or that. It's not true. The problem is that the children raised in that family, they turn some certain things down against the wish of the departed person. And also because they don't know how to manage this thing, because those words are, they are not the people, the one that grew that money. So they will waste it. So what am I saying? If you are hearing my voice, anytime a departed relative of yours gave instruction that this family offer should not be destroyed, don't destroy it. Don't be a partaker. If such a thing have happened in the family, go and reverse it. Yes, it could be what is responsible for all the things you people and family are passing through, and they will be saying it's this uncle that is doing charm against you. It's not true. Now, if you are one of the partaker that one of your uncle, your relative passed on and gave instruction, don't take him to mortuary. When the person passed on, you went to mortuary, you have committed that statutory act. And that could be the reason why some of those things that is happening to you is happening. Go to, if eventually you people have done all those atrocities, you people should go to the person's grave and make some appeasement to appease him, to ask for mercy. I can help you people to do that. Ask for mercy and promise to make amends in any way possible. Do this so that whatever you are passing through now, all your wrongdoings will be forgiven. If not, be running helter-skelter. What some families are experiencing untimely death because they don't even know where the thing is coming from. Today, as you hear this word, my word from my mouth, never you lock their heart. How about you know be? Put into practice. I am sure there is some certain families and some certain people that this message, today's message, is for their depression. And there will never be a depression without restitution. As you are hearing my voice today, take action and do restitution for your own benefit. Let me stop here. If you have any question to this lecture, you want to ask me any question or you want deep consultation, ask me on WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672 or 0813 8243 871. See you tomorrow. No gawa nke Eziokwu. Ọ bụrụ na ọnwa egbu oji eji wee chụ aja, emechaa na ọ ga-ekwu ome. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nigo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word, beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happens to be one of
3 executive directors in framework architecture. Framework architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay. Framework architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environments associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay. To reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070 64 65 24 51. I repeat 070 64 65 24 51. Or you can also contact us through our email address frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
nchabu Arusi Eze-Ana iye jina nchabu Mwongwere ngabasi Arusi dinneku Eze-Ana iye jina nchabu Mwakaraka Mwongwere ngabasi Arusi dinneku Eze-Ana iye jina nchabu Yeah, good morning, viewers all over the world. My names are Eze-Ana Rifte. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eze-Ana, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, Igbo spirituality, we have altars no Okumodi teacher, like Okwedo, Okulasi, Okumodi teacher, even the same thing with the one that is in your village. Place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they are all reforming. Let me draw your attention to Catholic faith. There's what they call Vatican I. During Vatican I era, the priest, Manako Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. We face the altar, back people. Anytime we want to give blessing, like Dominus Vobiscum, you will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India. Like modern temples. So there was so many reforms
So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard, because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix. Why the Anglican, interior of Anglican and Catholic look alike, right? But there is different, because in Anglican, you will only see a cross, you will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things, and even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sect and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice, and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu.
We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look into inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because you will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, you still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know your match of you are chilling your nature. And that's what I can do. That's what I want to do. I'm going to really baby. As a chilling, Zubu Yoma. Yoma, the woman naked. Yoma, the woman glory. Yoma, the woman of Yoma, the woman of Yoma, the woman of the this is the way about Yoma, the Granada. Yoma, the Chile, Yoma, Chile, Wala also. Yoma, the Chile, Gozilla, Chile, Gozilla, Chile, Maguzu, Usu, Yoma, the Granada. Usu people of the Dragon. You are coming in a job of Chile, Chile, Gozilla, Chile, God bless you. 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 Chile Kema. Chile Kema was a Muslim. Abasa, look out the park of Bull and says, he can also know.
Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love that showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't bloody care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Kadri, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you all many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photograph we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took this
pictures you are seeing on social media as pictures of Christ. I know in various homes you see it. In parishes, in churches, you see them. Those pictures. Do you know that those pictures are not Jesus' pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures. Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Howard, Mr. Howard. And many of them, you watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this is a formulated this thing to play on our mindsets. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this movie. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who be original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon, Jesus 1979. Number 7. Jeremy Sisto, Jesus 1999. Number 8. Eoin Macken, Killing Jesus 2015. Number 9. Michael York, Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland, The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Doche, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't say all these people na actors. Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that to your father, your mother? We don't buy. Now actors, where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures there your house. You they worship you. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't see say all these people are actors. But my fellow African don't carry their picture, hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Doche picture, hang them there, they pray to that man. As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, agụ na-eche mba nara ekene m o, obi m juru n'ekene. Okechi nara ekene m o, onye na-egumide nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, agụ na-eche mba nara ekene m o, Obi m juru n'ekene. Obi m juru n'ekene o, ekene o. Obi m juru n'ekene. Chineke kusu niile nke ndị agha, obi m juru n'ekene. Ana m ekele gị maka ihe ọma dị iche iche ị na-eme. Ana m ekele gị maka ogologo ndụ na arụ isi ike. Ana m ekele gị maka nchekwa ka ị na-echekwa ụmụ gị. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ụmụ ọdịnala Igbo. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ụmụ Ugochi tụwara ọdịnala temple. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ndị Eji temple. Ana m ekele gị maka nchekwa ị na-echekwa ụmụ ọdịnala Igbo. Ana m ekele gị. Ọ bụrụ na ahụ anyị niile bụrụ sọ ọnụ, o zuru inye ekele maka ihe ọma ị na-eme. Ọ kachasị n'ogologo ndụ ya na arụ isi ike. Ọnya ka m ji wee sị na ana m ekele gị. Ime na Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Obi m juru n'ekene o, ekene o, ekene o. Obi m juru n'ekene. Obi m juru n'ekene o, ekene o, ekene o. Obi m juru n'ekene. eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, agụ na-eche mba nara ekene m o, obi m juru n'ekene. Okechi nara ekene m o, onye na-egumide nara ekene m o, obi m juru n'ekene. Chineke nara ekene m o, eze ndị eze nara ekene m o, obi m juru n'ekene. Chineke
Eze-Ana Ugochitubelu, onye ọma n'Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma n'Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị, maka na eziokwu anwa chacha. Orugono a na-ebulukwa mmadụ n'ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ga-adị, Eze-Ana Ugochitubelu, nwoke ọma n'Oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochitubelu, onye ọma n'Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma n'Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị, maka na eziokwu anwa chacha. Ndị ụka erigo anyị front and back, ndị oche eri anyị front and back. Faji asị kala aka ghọrị ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Bulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Eziokwu TV Plus. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself, sir. My name's Ogbuefi Eze-Ana Ugochitubelu n'Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri ebi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Right. Before we proceed with today's question and answer, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you all know, ọnwa aja anyị na-achụba ọnwa ọbụla nke ọnwa June ka na-aga n'iru. Ị nwekwara ike iso na nya bụ aja n'ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọlụ mmụọ anyị na-alụ maọbụ na aja anyị na-achụ maọbụ n'afọ anyị na-agba na temple. Esigo na aja mbụ n'elu a anyị na-achụ na temple ọnwa ọbụla wee bụ n'imirikite ndị mmadụ elu. Mana anyị anaghị esho ihu ọrụ na social media maọbụ na Eziokwu TV Plus. Anyị anaghịkwa esho testimonies. Man, I can tell you the ike dị na aja anyị na-achụ n'igwe.
anyị malitere ịchụ aja a na-achụ n'igwe ihe karịgoro 2 years now. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị bidoro aja. In fact, as we speak, nwere imirikite ndị mmadụ bookuru 2024 every January ha book throughout the year ka ha dịshọ na ha emisiro even a single month. Kedu ihe anyị na-eme? N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị sonyere anyị ebe niile ha nọ na nsọtụ ụwa dum. Ihe anyị na-eme bụ na ọ bụrụ na ị chọrọ isonye ya, ị forward anyị ya 3 prayer requests, then mee token donation to the account number. Ịchaatị m na WhatsApp agwazie gị other details I need from you in order to book you. Anyị na-ewere ya 3 prayer requests debe na ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ nke ọnwa dịka ọnwa June a, anyị ga-egoro ihe ọnụ na-erije na mmiri jee chụọ aja mee saraka n'afa mmadụ niile. Then gbagotazie n'elu ala chụọ aja to entities of powers n'afa mmadụ dum. Na gaa n'ebe nchụaja mgbe eburu eme saraka. I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe. Nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Aja bụ the center of every world spirituality. Ebidoro ịchụ aja ọ bụrụ bidoro na Genesis. Ihe ji ekwu oturu Bible ka nsi n'ihe ma wee maalụ ya. Ọ bụrụ taa ka aja bido and aja ejikọrọ ịkwụsị tomorrow. Maka na aja bụ ihe anyị na-eji n'aka ka anyị na ụmụ mmụọ wee metụ ụmụ mmụọ enyi. Daalụ. Alright, you're highly welcome. Once again, can you give an ilu na ajụjụ anyị n'aka? The first question is, what is ekwemagwụ? Ekwemagwụ bụ wọdụ a na-eyuzuru gịnị ihe amagoro ihe bụ agwụ. Gịnị bụ agwụ? Agwụ bụ agwụ. Agwụ bụ Igbo spirituality words nke pụtara agwụ. Agwụ bụ spirit forces not behind every man's gift. Maka na gift of a man maketh a way for him. It's only your gift that will skyrocket you. It can only be great in life if you know your gift and decide to propel that spirit to greater height. And they cannot do it. Ma ọ bụrụ na one of those forces not behind that your gift will propel that your gift. All those spirits not behind your gift can be Igbo kpọrọ agwụ. So anyị gba ọ na-ịmarụ gị ihe bụ agwụ. Ekwemagwụ bụ ọ bụrụ na ịbụ onye akpọrọ ọrụ in a special way. Now, ọ bụrụ na ị harmonize the agwụ, that is bring those your spiritual forces together for one purpose. Nye ha direction. Ụzọ ị chọrọ ka ha so were na-aga ka gị na ha wee dị nnekwu wee dị great. Agwụ a ga na-akpasasịrị gị ihe. Ị ga-afụ ọtụtụ ndị mmadụ bụ great person. Enwe ga-asị na nwatakịrị na mgbe ọ nọ na school n'ụma na brain ya kọmputa brain ma kịta ọ na-emezi ka onye ala. Ọ bụrụ Igbo ka ọ ṅụrụ, ọ bụrụ mkpụrụ mmiri ka ọ gbara, mana ọ dị ụtọ na ihe gbasara agwụ aghasara achịkọrọ ya ọfụma. Ọ na-emezi ka ọ na-apụ ala. Enwere ọtụtụ ndị mmadụ nọ na street ọ bụrụ na ha ṅụrụ mkpụrụ mmiri ma ọ na ha ṅụrụ drugs, mana ọ na-ahụ ihe gbasara agwụ ya achịkọtara ya. Mana o nwere ụfọdụ ndị nwere agwụ ya bụ agwụ ya selite. O nwere ike inyetụ obere kaikai, ọnwụta obere kaikai ozie ego ozi ọ ya ezighị ebe dị surprise. O nwere ike ọfụ onye nwe onye ajọ mmadụ, ọ ma na onye ajọ mmadụ, o nwere gasị gị nwoke na ịgbara ịgba ọrụ ịwa ajọ mmadụ, ịgba ọnụ gị gburu onye and ihe ọ na-ekwu fact a na-ewe na onye nkwụ mana ọ ṅụtụara obere nkwụ ọ dị high agwụ ya eselite ọ na-ezi ozi ịgbara ọkwa mana ọkwa etu aka ọ dịkwa ndị pastọ na ndị dibịa ndị ọzọ mana ọ dụtụ na ha haziri agwụ ha. O nwere ebe iyi eje ịta mgbe anyị na-ejebe ụmụ ekpere na ministry gasị prophetic ministries. O nwere ike bifo obido ozigbo ozi ọsị abụ agụbazie egwu ahụ ọ dịwa na high ọsị stop ozigbo ozi. Ihe ọ chọrọ ihe ga-akpalite ka ọ dị high. Ọ bụkwa nnọọ ndị ahaziri nke ha ọfụma onye aṅụgharị nkwụ ọ na-aṅụ hot ọṅụdo hot mmanya gbowuye obido ozigbo ozi mana ọ dị ụtọ na ozi ya ma dị coordinated maka na ahaziri ọfụma. Akịmụnwa adị m ezi ozi mana adị m aṅụ hot adị m aṅụ alcohol atọ. Gịnị na-adịpendent etu isi wee hazie ya agwụ. So gịnị bụ agwụ a? Agwụ agwago na agwụ na ihe ị ga-eme bụ na ọ bụrụ na ịbụ onye agwụ, ọ bụrụ na ị gaziri agwụ ọ ga na-agasara ihe, mana ọ bụrụ na ịbụ onye agwụ ihe ị ga-eme bụ ihe harmonize ya agwụ wee sị ha ekwemagwụ abụ I have accepted my calling. I have accepted my calling. Echefuna na mmụọ kpọọ ogu you can never succeed ma ọ bụrụ na esi n'ime ezeja azaja ma okwu mmụọ kpọrọ gị. Ọ bụrụ uru ka nkụwara ihe mere Jona. Iju na ịmaazị okwu mmụọ agbanyere mfim. So mana ihe ị ga-eme ọ bụrụ na iri bụ already because of nke a ma ọ bụ nke ọzọ
ihe ị ga-eme imegoro ihe a na-akpọ ekwemagwụ si ndị agwụ ekwedogo m mana biko nyekwuo m obere time anyị na-akpọ ya ekwemagwụ by acceptance ime etu ịfụ na ha ga-adajụ na ha ama na-aghasaziri gị ihe ịgwazie ha na ị ga na-eme from time to time ịfụ na ihe na-achọ na Sokoto na ọ dị na Sokoto. Daalụ. Right. The second question is, can a woman dibia activate someone's agwụ? That's nwaanyị dibia nwere ike ịlụrụ mmadụ agwụ? Yeah, thank you for that question. Nke bụ eziokwu na o nwere ụfọdụ ọrụ mmụọ a na-alụ nwaanyị anaghị alụ. Nwaanyị anaghị alụrụ mmadụ agwụ. Nwaanyị bụ dibia ọ na-akpasasị nwaanyị ọrụ mmadụ ọ na-akpasasịrị ya ihe. Ndị ikwu nne na ndị ikwu nne ya nwere ike ịbịa install ọrụ ya agwụ ya na-akpọ okwu agwụ. Yes, anyị emeri ya nwaanyị mana nwaanyị na onwe ya emechagoro nke ya nwa ọ na-arụzi ọrụ dịka dibia nwaanyị enwere ike ịlụrụ nwoke ma ọ nwaanyị agwụ. In fact, n'ala Igbo ebe a na-alụ agwụ nwaanyị adịghị abịadị ya kama ọnwụ nwaanyị nwere agwụ enwere ike ịlụrụ ya nwa agwụ mana ọ bụrụ na ọ ka ọ bịazie n'ọrụ rụọ ọrụ mmadụ no. So o nwere ụfọdụ some spiritual work dị very high nwaanyị anara alụ. Yes, nwaanyị anara alụrụ mmadụ agwụ. O nwere ihe a na-akpọ ịlụ agwụ na ọnwụ n'ime ọdịnala Igbo nwaanyị anara alụrụ mmadụ agwụ. So mara nke a and no peace. Ijekwu na nwaanyị ọbụla ka ọ lụọ ọrụ gị agwụ. Nwaanyị anara arụ agwụ n'ala Igbo dịka na ị nwere agwụ na-eri stọpụ nwaanyị abịasị ka o jee rụọ ọrụ gị agwụ no. Thank you. All right. Can someone with agwụ decide to do it in church way? Nya bụ onye nwere agwụ nwere ike ịrụ ya n'usoro ụka? Nke mbụgoro bụ ihe amatagoro ihe bụ agwụ dịka nsi wee kwuo agwụ m na agwụ agwụ onye akpọrọ ọrụ. Onye ọbụla akpọrọ ọrụ weda ma onye ahụ ọ na-arụ n'ụka ma ọ na-arụ n'ọdịnala. O nwere ndị akpọrọ ọrụ mana ha na-arụ n'usoro ụka ma ọ bụ n'usoro ọdịnala mana anyị niile bụ ndị akpọrọ ọrụ. Nke bụ eziokwu ọ na very good day ụbọchị m na-apụta ọ bụrụ ụbọchị mgbede ọ bụrụ ụbọchị abụ. Enwere m ike mba n'ime temple m bido ọgụgụ egwu ana m agụ egwu ana m eto Chineke a na-akpọ worship songs. The only thing dị na-abụ m na-abụ bụ na ịma anụ Jizọs na ya mana ị ga-anụ Chukwu okike pụrụ ime ihe niile onye ahụ ike niile si n'aka ya bịa. Enwere ụbọchị m ma abụgodo abụ ozi abịa nwere idea. Mgbe m na-akwado ọrụ m ndị ọrụ m sị na ọ bụrụ na m chọrọ ịlụ n'ụka mma n'ụka na mana m ama edu ude. Yes, mana na ndị ọrụ ọdịnala na-aga anụ afa na mba dum. Nke bụ eziokwu bụ na onye na-alụ n'ụka dị limited maka na enwere many ways esi asolve problem. Dịka nsi gwa ndị mmadụ onwe ndị na-abụ abụ sị na prayer ekpere bụ the master key mana asịrị m no. Prayer is one of the key mana ọ bụrụ nya ọ bụrụ master. Enwere many keys. Ị ghọtara ya? Enwere problem ị ga-enwe use o prayer key wee solve that problem. Mana o nwere problem ị ga-enwe prayer key cannot solve it. Ọsọ kpegide ekpere bido taa ruo ụtọ nkom ọ ya dị solve until ije mee saraka. O nwere problem ị ga-enwe example na ịmụta dada. Ị need ka mmadụ gwa gị na ị ga na-eme saraka from time to time. Ọ saraka ka ike eji asọ obodo ya maka na ha bụ ndị mmiri ha bụ ndị obiọnwa ndị entertainment. Ị ga na-eme entertain. Ịghọtara ya? So ịnọ na be gị na-ekpesa ekpere gara ị na-emere nwa dada saraka ihe a na-ebe a nwa anwụrụ. Ịghọtara ya? So ọ bụrụ key. Enwere ihe ọbụla nwere key ya. Enwere key aja. Enwere problem ị ga-enwe unless na ị chụrụ aja. Ịghọtara ya? So enwere key ngosiwa key enwere key dị too much. So ọ bụrụ key niile ka only prayer alone can solve. Ka mmadụ ga-atụ maka ndị ga-asị m ole nga ọ dị n'akwụkwọ nsọ. O nwere ebe edetọ mba asị na mana mma akọrọ ga ka ịma n'inu gị. O nwere ebe Jizọs fụrụ onye ahụ adịrọ nwee ndị ọya apụta ọsị oke mmụọ nọ n'ime onye a si n'ime onye apụọ ọ pụọ kwa eziokwu nke a wụ solution ikpe ekpere ma ọ bụ ịga ọfọ sọgụrụ kwa eziokwu. Mana o nwere ndị nke ọja amụrụ ndị tagọrọ nchara ndị bụ igwe ọsị onye ka ụrụ bụ ha sị na ha bụ igwe ha kwechiri ha dọrọ dị hapụ o wee sị oke ọ fụrụ igwe ezinọ dị ya ọ mara ihe ndị a niile na-aga agbaliri onwe. You must bring something, you must chụọ n'aja. O wee sị oke na onye unu jide ezinụlọ ya mba ngwa si n'ime ebe anyị n'ime igwe ezi ime eme ha si n'ime banye n'igwe ime igwe ezi a wee duru baa na mmiri gbagbuo ha ha bụrụ ihe aja. O nwere ihe na-aghọta. Ị ma na o nwere onye a sị na onye kpụrụ isi ọ sịrị ya fụwa ụzọ o were ọnụ mmiri metụ na aja gwọrọ ya ịchọ ka agwa n'otu ilu nzu na-ede
ihe o mere ihe abụ ọrụ ka ọ lụrụ problem nke ya bụrụ start seed of ụzọ anyị alụrịrị ọrụ ị na-ege ntị nwee ihe na-aghọta o nwere problem niile na-aga alụrịrị ọrụ ọ bụrụ na ịlụrụ ọrụ nwere solution so problem a dị iche iche onye ka anyị si na key dị iche iche so gịnị ka m na-ekwu maka ya ọ bụrụ na na-enwere problem enwere solution eji solve each problem so ọ bụrụ na enwee that problem a use the right key ka ị nwee ike solve that problem kedu question anyị jụrụ again Can someone with yes so ihe na-ekwu bụ na ọ bụrụ na na-enwere ọgbụgbọ oku ọ bụrụ iwu ije na-alụ n'ụka nwanyị ma na-agwụ mala gị ị ga-adị limited o nwere ụfọdụ ihe ị ga na-alụ ị ga na-asọlvụ problem ndị ahụ ike okwu ọnụ ga-asọlvụ mana problem ndị ahụ niile ka achụ àjà maọbụ ka eme sara ka ime asọlvụ ihe maka ijiri those key mana ime enyi like Igbo spirituality agụgo so many spiritual books ihe enyi like Igbo spirituality bụ na anyị dị n'Igbo dị n'oyibo enwere okwu ndị na-abịa na ewere ike okwu ọnụ sọlvụ dị bụ ndị na-abịanụ ọ bụrụ na a ga-achụrịrị aja ihe mmee o nwere problem ga-abịa a ga-achụrịrị aja ọbara ụdị ya Abraham asị ya were eburu wee chụọ a achụrịrị nwee nke ga-awa ọbịa ọ bụrụ aja saraka ka mmadụ ga-atụ onwe onye na-akpọ Dọkas ihe Dọkas eji wekpọta n'ọnwụ na Dọkas na-enyere ndị mmadụ aka na-eme saraka so o nwere problem ọ bụla ị ga-asọlvụ only with prayer nwee ndị ma asọlvụ mana ọdịnala nwere ha ncha ịghọtara ya so onye ka anyị sị gị n'ọdịnala ọ bụrụ na problem gị na-asọlvụ wuru ya ọdịnala wise ị mara na ihe problem ị nwere onwe ebu nje anwụ na ihe ị ga-ebu tiri na-enari ya mana aka m teyu na ọ fịara ahụ inweta problem enwere solution n'ọdịnala mana problem ndị mmadụ na-enwe bụ ụfọdụ na-enwe obi na maka ihe na-abịago gwa ha na ọdịnala bụ demonize ọdịnala abụrụ ịgwọ ọgwụ ọdịnala abụrụ ịgwọ ọgwụ ị na-agwọ ọgwụ nwanne iburu onye ọdịnala gịnị bụ onye ọdịnala bụ onye nwere nsọ ị ga na-asọ nsọ ana ịfụ nwunye mmadụ idina nwunye mmadụ ije na were ihe abụrụ nke gị ịmara ihe ahụ ndị bụ nsọ na ihe abụrụ nsọ ana ime ya onye abụrụ iwe onye ọdịnala maka na onye ọdịnala bụ onye na-eme etu a ihe anasiwe ekwu so ọ bụrụ na ije na-agwọ ọgwụ na-aghasa ndị mmadụ enye ule na-agwọ ọgwụ ka ị wee gbuo mmadụ iburu onye ọdịnala ọsọ ya bụ onye ibu dibịa ịghọtara ya so ndị ka nsi gwa mbụ agwa nga na dibịa abụrụ a representative of ọdịnala dibịa wee profession na otu medical doctor si wee nọrọ so before nkwucha ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ị nwere agwụ eche ịlụ n'ụka I wish you good luck mana I can tell you na ndị a na-arụkwa n'ụlọ ụka na-abịakwa n'azụ setụrụ ụfọdụ ihe agwanyere onwe ọtụtụ ndị ma ndị na-arụ nwe ministries na-abịa haziere ha ihe n'ọdịnala esetụrụ ụmụ mmụọ bịara jezie ebe ha nọ n'ọta ha na-akabashi ọ nọkwa bịa setụrụ ha ọ bụrụ na imere etu a ka bụ eziokwu akụrụ mmiri ọ bụrụ na imere etu a ibido ministry gị without esetụrụ forces ya matana forces mmụọ ndị kpọrọ ọrụ maka ịta nọ n'elu ọ mmụọ be nne gị na mmụọ be nna gị kụbara gị ọ bụrụ na isetụrụ ha je bido ministry gata obere ọda ị nwere ike iche na nebọ gị na-emeka ekpere gbachiri ihu ministry gị ọ bụrụ ya ihe pụtara ya bụ na ile ọra foundation gị ọfụma maka ime ya bụ odogwu ma ọ bụrụ na ịfọtifayịrọ ya forces ga na-replenish na-enye more power after ka ihe exhaust nke iji so ọ bụrụ na akpọrọ gị ọrụ arụrụ ụka na-emedo ihe gbasara ụlọ ọdịnala ịchọgoro ije na-eme ka bashin ka ahụ ya cup of tea mana agwara gị in the next 10, 15, 20 years the way ọdịnala ga-esi wee take position ị ga-adị surprise ife a ngwa na-eme n'ụka ihere ga na-eme maka aha ma mgbe anyị bidoro ozi a na 2018 it wasn't like this but people are coming back to ọdịnala maka na ndị ọcha riri anyị ri anyị front and back agwụgwọ m ndị mmadụ ihe dị iche na ọdịnala na ịgwọ ọgwụ ọ bụrụ ịgwọ ọgwụ bụ ọdịnala ọ bụrụ iti mmọnwụ bụ ọdịnala ndị a na-eti mmọnwụ na ajụ ọgwụ eti ma ọ bụrụ onye nwa bụ ọdịnala so ọdịnala bụ ịkwụba aka ọtọ debe iwu iri a nyenwa bụ onye ọdịnala so ọ bụrụ na ọrụ ụmala gị esi na ịrụ ọnụ ụka I wish you good luck ịbịakwuo mma enyere gị aka setụrụ ọrụ ọdịnala forces gị ịchọzi ịrụ n'ụka good luck o nwekwara ndị nọkwa n'ọdụ ka my children in temple na-arụkwa n'ụka mana ha na-agba mbọ bịa setụrụ ọdịnala wise ịghọtara ya so mana m na-agwa gị na ịlụ ọrụ ọdịnala dị original ihe ejefa hapụ maka ego ọ bụrụ na ngwa gị testimony si na-eme na temple ị ga-adị surprise mana ọ maka na ya dị ọdịnala ya na-eso ihe ọlụnụ
ndị nọ na temple anyị mana ya afụ ndị temple anyị n'ihu ọrụ ya afụ ya na social media atọ maka ọ bụrụ ihe anyị ji maka ya bịa mana I can tell you na-enwe massive testimonies. Anyị amaghị ụmụ nwaanyị one bịa gbuo efi na temple because of na ha na-achọ nwa mụta nwa, mana ọ bụrụ na ọmụrụ n'ụka anyị ebie na social media a ga-enye onyinye ụbọchị ọbịa o jere ụlọ ọgwụ asị na ọ dị pregnancy, ọ ga na-enye onyinye ọnọkwa 3 months 6 months ya ka ọ ga-enye gị na ọmụọ nwa mbọsị ọ ya amụkwa nwa anyị akpụ ewu anyị ebu indomi anyị ebu akpa rice ndị mmadụ abata abụ blessing ọ na-ewu ịghọtara ya. Mana ọdịnala ya na-enye testimony onye arụchara ọ naba onye achọ bịa gbuoro mmụọ na-akwa mmadụ anya anụ ya, mana ndị ụka na-eme mkpọtụ so ọ dịka asị ofu agwụ anwa pastọ ji alụ ọlụ ka onye ọdịnala ji alụ ọlụ. So echi elu n'ụka, I wish you good luck. Thank you. Thank you so much, sir. Thanks for that eye-opening answer. The next question is there a time Igbo spirituality permits killing of twins? Ihe gbasara igbo ejima ndị a bụ some of the things ndị ọcha ji wee buy allegation. Nke bụ eziokwu na Igbo spirituality dị against spilling of blood. Anyị nwa na-akpụ alụ maka na my own clan bụ descendant of Olof. Anyị na-akpụ alụ anyị mana ihe ọbụla wee kwafu ọbara, you pay dearly for it. Ịghọtara ya? Even na Bible mgbe ha gburu nwanne ha nwoke Jizọs, ndị okenye ha sị let the blood be on their head, maka na amara ihe ọbụla emegido spill the blood na-aga ata afụfụ ya. So nwere ebe ịkwafu ọbara wụ ihe ọma. Na ndị Igbo fra na titi ka m gwa gị ihe mere nụ. Ime nwere ihe dị iche Igbo spirituality and culture. Ụmụnne anyị ndị Yoruba ọ na ebe a ka esi wee nwee the concept of ụfọdụ ndị gburu ejima. Yes, mana ana m achọ ịgwa gị na that na-abụrụ African spirituality, igbu mmadụ abụ African spirituality. Kama na o nwere ike o nwee some culture ma ọ bụ ụtọ na onye ajọ mmadụ nọ asị eze ma ọ bụ decision making people. O wee bụrụ onye na-asọ ọkụ blood ma ọ si je gbuo. That does not mean na ọdịnala Igbo niile na Igbo spirituality support igbu mmadụ. So ọnwa obodo unu, ọ bụrụ na ndị obodo unu gburu ejima, ihe akụkọ pọpti unu mere ya out of ignorance. Anyị nwa bụ ndị descendant of ndị nwere ebe anyị wee spirit blood maka na anyị na-akpụ alụ, anyị ma na ịkwapụ ọbara wee pụọ alụ. In fact, ịmụrụ na ọdịnala Igbo in Igbo spirituality dịka anyị nwa na-agbụ alụ, ịmụrụ na igbu ọchụ, ịmụrụ na ime abọshọn wụ a na-akpọrọ ya alụ, ị nwere idea. So ihe m na-achọ ịkọwara gị m na the concept of isi na-egburu ejima n'ala Igbo eji because of no nwere few people merienu out of their own ignorance sizie na ọdịnala Igbo na-eme. Ọdịnala Igbo didn't sanction it. So ọnwụ na nwere ndị merie na ọ bụrụ unu mere na be unu, go and cleanse your place. Ọ bụrụ na ọdịnala Igbo ka mmakwa atụ na ụgwọ na Bible ụfọdụ ndị eze like King David ihe kpọrọ nwunye mmadụ Uria, kpọrọ nwunye mmadụ eborie nọ ndị ọcha niile na-akpọ nwunye mmadụ. Ụnụ anyị ejizi because of ihe ụfọdụ obodo mere wee bozie ya ọdịnala Igbo na ọdịnala Igbo sanction ya. Oge ndị ọcha na-eji na-ekwara nwoke ibe ha eborie nọ ndị ọcha niile ọrụ na nke ahụ ọ bụrụ matter of choice, mana ofu onye metazi ihe n'ala Igbo ọ bụrụ Igbo spirituality merie. So gịnị ka m na-ekwu maka ya? O nwere mgbe Igbo spirituality dị iche na ọdịnala na omenala. Omenala bụ culture ndị etu anyị si anụ nwaanyị na Anambra abụrụ etu esi anụ nwaanyị n'Enugu ma ọ bụ n'Ebonyi. So culture ndị dịrị ndị, so imeji because of that wee sizie na generalize ya. So gịnị ka m na-ekwu? Ndị ọcha nwere mpụ na ọtọ enwere ndị dị na-enwe nnefa n'obodo oyibo na their own culture. Ihe ejizi because of that demonize ya ndị ọcha niile etu nke ọ dị na Africa. So onwe onye ndị egburu ejima ha gburu out of their own ignorance, ma onwe agburu ejima na Africa imejizie wee bụ Africa niile na our spirituality bụ na-egbu mmadụ. Ọ bụrụ eziokwu. So ihe na-achịkọwa na Igbo spirituality has never approved murder in any form. Thank you. All right, sir. The fifth question is lesbianism and homosexuality an abomination in Igbo spirituality? Daalụ maka ya bụ ajụjụ. Nke mbụ bụ na n'ọdịnala Igbo ọ bụ alụ nwoke ijekwu nwoke ibie. Ọ bụkwazi alụ nwaanyị ijekwu nwaanyị ibie is not permitted in Igbo spirituality. Mana ụfọdụ culture like ụfọdụ ndị agari ndị nwere culture nwere ike na-eme ụmụ mpụ na ọtọ n'ọdị etu a. Mana echefukwana na mgbe anyị na-agụ akwụkwọ ndị ụka ọbịa na-agwara anyị n'ọhịa ka eji wee mebie obodo a na-akpọ Sodom and Gomorrah. Yes, mana o selitekwana na nke ikpeazụ a. Yes,
o solitego and ọ dị mwute na ndị ụka anyarị bịara wee banye our tradition bad name wee mee ka ndị mmadụ hapụ isozi ọdịnala Igbo spirituality nwere high moral value and mana since ha banye ọdịnala bad name tụrụzie ndị mmadụ doba ha n'ụka ọbịa ịfụ na mpụ na ọtọrọ ịma na o nwere ndị na-eme ọtọrọ dị iche iche ebidoro bọdị skuul ị ga-afụ ụfọdụ skuulu asị na skuulu ụmụ nwaanyị na-agụ na ya eluo na skuulu a na-eme modern dọta a na-eme supe ịghọtara ya ihe niile na-abụ ihe modern way of life bido mana ọ dịrị etu a mgbe gboo etu a ka ọ dịkwu nwoke ijekwu nwoke ibi ya dasị na onye a na ndị na-akpọ ntu ihe a niile ndị agba alụ and it will remain alụ as long as Igbo spirituality is concerned. Is an abominable and ọgbọ na-asọ ntu oyi. So n'ọdịnala Igbo forbid ihe ọbụla bụ ihe adụrụ etuchisi kie maka na nwoke ijekwu nwoke ibie na nwaanyị ijekwu nwaanyị ibie ọ bụrụ natural plan, ọ bụrụ natural. Ka ka nwoke ejekwu nwoke ibie na-ekwu okwu dị aṅa na-use bedroom voice. Ihe a dị unnatural. So ihe na-achịkwa ihe na-etu abụ alụ n'Igbo spirituality. Right. Can someone marry his or her distant relative in Igbo spirituality? Thank you for that question. Ajụjụ ya bụ mmadụ nwere ike ịnụ relative ya na eze ya straight na Igbo spirituality ọ alụ ka ọ bụ. Ọ ihe niile abụ ihe ndị ụka mere anyị na-ekwu ya ọ dịka asị na ha ndị arịrị anyị anyị fọnta mba mgbe ezi dị n'ụkwụ ụkwa o nwere ihe anyị na-akpọ alụlọ mmụọ ma ọ bụ ije Christmas. Alụlọ mmụọ abụ ihe na-emere esogo m jee once when I was small. Alụlọ mmụọ abụ alụlọ mmụọ na-abụ nna example ebe ndị niile mụrụ nwa dị ala let's say na family ndị be obi ndị niile mụrụ nwa dị ala na family ndị be obi a ga-abịa na be ndị be obi anwa oge nke anyị kwara uniform onye ọbụla efu gị na-eyi uniform ị maa na gị na ya mụrụ nwa dị ala na ofu family ahụ ọkwa ndị ikwu nne gị that is ndị from ya mother that ya nwa jere ikwu nne anyị ebe esenụta my mother so ndị niile mụrụ nwa dị ala na family ndị be obi a nke a na-aba anyị ebe mụrụ nwa dị ala enwere ndị na ụmụ oji ha si ụmụ oji mana mmafa si from that family dị afọ ha nwa dị ala ihe ọ pụtara bụ na my lineage nwa m ọbụla ma ọ bụ nwa m ọbụla agba eje n'ụmụ oji na family a je nwaanyị ị na-ege ntị etu a ka ọ dịkwa n'obodo family si enwegasịrị ndị si ma Nnewi ma ndị si ebe dị eziri nne a wee bịa onye nọ n'obi ahụ nwere ike ọ sị kpọkuo ndị ichie si ya n'ọkwa ife yigwa na ụmụ ya ọ mụtara be die na ọha bịara arụlọ mmụọ osi na nne a ha wetara were obere nri jee n'ebe akwarị nọ ya tụpịa ebutekwa nri ndị ọzọ etu a ka ndị ọbụla ga-etisiri nri ọnụ ya ebutere ka iholu ụmụnna na ndị na-ebe na-abịa ya eri assorted types of food. Okay, can I continue? Sorry for that hiccups. So ihe anyị na-ekwu maka ya bụ na ya bụ gbasara alụlọ mmụọ ya. Yes. Relatives. Yes. So ihe anyị na-ekwu bụ na mgbe elu ezi dịrị ukwu ụkwa ihe eji eme nye mmemme na-etu ahụ abụ ka ị marụ ndị gị na ha iwu nwanne mana kịta ụka abịago demonize ihe niile gbasara Afrịka ihe anyị ji wee dị ebube ihe ọbụla wa Afrịka ọ mmehie ọ ịgbara arụsị idol worship ọ bụgoro mmemme a na-eme na village square ihe niile anaghị ihe niile n'ihi ihe niile wụzi idol worship so wee mezie ndị be anyị kịta ifuje na nwanne nwere ike ụmụnne na-abụ eme iti onwe ha na Lagos maka na onye ebe ka ịwere ahụ onye Oraifite ọmụọ na nwanne nna ya na-anụ n'ọzọ ụbụrụ ma ọ na-anụ n'Imo steeti jere ebe a mụtakwa nwa olu ebe ahụ iwe onye Imo steeti ahụ onye Oraifite ha na-akwara iko agha ama na nwanne ka ha bụ ọ nwere ndị megidere ndị ime mgbe ha bataji na vileji ka abịa asị ime ọnụ nwanne gị dị ihe a ọkụ etu aka ịkpọ alụsi bido ihe nna-achọ ịgwa n'ọdịnala Igbo ọsọ kpọọ ya ihe ọzọ kpọọ ya sọ kpọrọ ya nephew kpọrọ ya cousin ọdịnala Igbo ngwa ha niile nwanne ọ na-abịazi na oyibo na-asụ oyibo ọkụ ya asị distance cousin nke ihe niile ahụ nwanne gị ka ha bụ na ọdịnala Igbo ịmanụ onye ọbụla gịnị ya nwere relation to the 5th generation as long as no onye dị ndụ ga-akọwata wee etu gị na ese bụrụ nwanne na be anyị you are not permitted as long as no onye dị ndụ ga-asị yes na onye dị etu a na onye dị etu a na nwanne ka ụnụ is not done ọ ga-abụ till enwerozi onye nwere ike interest on both sides
ma na ote gị ezigbo aka. So n'ọdịnala Igbo nwanne anaghị anụ nwanne ya. Ihe ọsọ gụ kpọọ ya ọsọ kpọọ ya distant nephew or distant cousin kpọọ ya ọsọ oyibo ka eso nsụcha oyibo nata ihe a na-achọ ịgwa gị na gị na onye ahụ nwanne na ọwe tabu n'ala Igbo. Daalụ. Alright. Can someone claim the right of Diokpara when the father is still alive? Thank you for that question. N'ọdịnala Igbo onye bụ before mmadụ asị na ya bụ Diokpara ma ọ bụ zọwa property nna ya nke mbụgoro bụ na nna ihe ọnwata ihe bụ nna bụ a chief priest of the family. Nna bụ onye nchụaja adịghị captain down n'ofu ma ọkwa ịba onye nchụaja adịghị bụ na abụbụrụ onye nchụaja n'ofu ebe. Ịghọtara ya? So your father is still the onye ji the mantle of leadership. Onye ma bụ the chief priest of that family. That's Igbo. Onye ka ndị Igbo ji asị na onye maara nna ya maara ndị Igbo. So nna gị ka bụ the chief priest as long as your father is still alive. Or your father ka bụ the chief priest of that particular family. Onye kpatara n'ala Igbo na be anyị mmadụ anaghị echi ọzọ tụrụ ugo na-azụ ugo na-abụ n'ihu nna ya. Ọ bụrụ na ị kpatara ego chọọ ichi ọzọ na be anyị ị maa na ime ebisi under your father's roof is either the normal thing ị kwesịrị ime ụwa na ị ga-ejekwu nna gị si apa na ị chọrọ ichi ọzọ and therefore na ị ga-echi ya ọzọ first maka na onye bụ nna ya ụzọ mụta Diokpara onye gbuziri ya. So ị ga-ejechi nna gị ọzọ unless na nna gị ọsịziri God forbid na nna gị wee onye riri eri wee sị na ya chọrọ ichi ọzọ. Ị maa na ihe ị ga-eme na be anyị bife echi ọzọ ọ bụrụ na nna gị na-eriri nna gị rie nna front and back na ọ chọrọ ka ichigwe ya ọzọ dịka nwa ya. Ihe ị ga-eme wee maa na ị ga-akwapụ na be nna gị. Ị ga-eje ebe elu olu ha n'obi ilu ụlọ biri na be gị. Mgbe ahụ iburugo dibịa ụlọ ọ bụrụ dibịa ụlọ na ịnọ under your father's roof ọ bụrụ nke ahụ. Ị ga-eje na n'obi gị lụọ ụlọ biri ụlọ kuchie ụlọ ibe ọ n'ọbeghị ka ibi maka na asị na nwoke biri ụlọ kere mmụọ kwa eziokwu. Mgbe ahụ ibizi na ya kpoo na n'obi ịbejesi anyị na ịchọrọ ichi ọzọ na nna gị ekwerọ ka ichibe ya ọzọ a confirm ọ bụrụ eziokwu anyị ga-echibe gị ọzọ maka na ịnọgụ na n'obi gị ịbụzi onye nchụaja gị nwa bụzi aka ji ọfọ ya bụ ngwuru gị ahụ mana ịma nọ under your father's roof under your father's ngwuru na-azakwa aka ji ọfọ ada etube ugo nwanyị nna gị eturu ugo. Ịghọtara ya? So onye agbata n'ọdịnala Igbo nwata nwoke nna gị mụtara ịma abụ ndị ọkpara na-azọ right Diokpara n'ihu nna gị no o nwenu na-eke etu esi azụ mmadụ ji abụ Diokpara na be anyị bụ unless na nna gị obicharụ ndị nwụrụ akwa ya ime ebere ya nna gị imechara ebere ya nna gị anwa wee nwee ike wee nọchie site n'iwuzi Diokpara a na ọgụ nwabụzi the new chief priest. Ịghọtara ya? Etu aka ọ dị. Ịghọtara ya? So etu aka ọ yesi and nke ọzọ ọ bụrụ na ibu Diokpara ịnụọ nwaanyị mụta nwa n'ihu nna gị ọ bụrụ na afọ enirisi nna gị nwụ Diokpara nwụrụ n'ihu nna gị nwunye gị na ụmụ gị ga-apụ obi enwugo n'ihu nna gị. Diokpara na-anwụ n'ihu nna ya enwu ana n'ihu nna gị ma nwunye gị ma ụmụ niile ahụ ọ mụtara anyị ejelolu ha n'obi ọzọ. The second son nọziri nna ya bicha ndị nwụọkwa nna ya nya bichi n'obi. Nwere ihe na-aghọta? So etu aka ọdịnala Igbo si eme. Daalụ. Right. Is there any sharing formula from family wealth? Yes, abịa na ihe gbasara sharing formula na ihe gbasara ezinụlọ o nwere na-eke. O nwere ofu enyi anyị nwoke na Nnewi. Okay, I'm going to get I'm going to get no ụmụnna anyị ebe a. Nwoke abịa kebe anyị akecha the second son ya na anya trailer. The second son ya nwa ji ego. Ọ bụrụ sọ na o ji ego. Na second son ya bụ onye ọ na-adabara anya ya ọfụma. Second son ya bụ onye na-abụ oje ugwu Awụsa bataba ogote ọgwụ. Gotacha ma azụ, gotacha ma ụmụ ihe dị ihe na obutere mpafa. Wee na-edeta nnafa anya. O wee ruo mgbe nnafa na-achọ kpọgụtazie na age. Nnafa wee kpọọ ụmụnna. Mgbe o lochara ụmụ ya niile a n'obi, nyecha ụmụ ya nke onye chara onye ọbụla nke
wee beje na nke nwa ya ahụ bụ the second son. Ihe o mere ụmụ o welu maka na onwenu na eke etu sọrọ ya ka ọ yesi wee ke o weluzie another land again ndị kwuo datu nwa ya nwoke anwa nke anwa ọ fụrụ n'anya nke anwa na-eneti ya anya ọsị na onye na-eneti ya anya na onye ama mgbe ọgwụ ya gwụrụ na onye ama mgbe ihe na-enwere ihe ọbụla ya nwere ike inye na enwere akụ na ụba mana ana nke anya nwere na ya ga-enye nwa ya nke a so o weluzie nwa ya ahụ kazi nwa ana karịa ụmụnne ndị ọzọ. So ihe nna achịkọwa bụ nọ onye nwe ife na-eke dọtara ya onye nwe ife na-eji aka ya eke etu o si wee dị ya mma. Ọ ngwara nwa family nọ n'ụmụnna anyị ihe nji ekwu na-ekwu ana m agba instances na ụmụnna anyị ndị manụ ha nwere ana ihe dịka ebe lese na ha nwere ana ihe dịka 2 plot mana ọ mụtara ụmụ okorobịa 4 mana ọ 2 plot bụ ihe dị ime ihe o mere o wee sụ ụmụ ya na ụlọ niile ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ekebe ya ekeme ihe onye ọbụla ya eketa ha half plot ga-ada 2 plot anyị eke ya into 4 oketa onye ọbụla half plot o wee sị ha niile na onwere onye na-apụ anywhere ụlọ niile onye ọbụla rụ ebe ụlọ n'ime compound ofu gate ka ha niile si apụ. So ihe ọ pụtara bụ nwekwa nke mere to my own cousin that my own cousin bịara nwee ụlọ nwee plot about let's say 2 plots na the compound. Ihe o mere bụ na one part where ebe ọ lụrụ 1-story building ebe obi the other part where ebe a lụrụ the old house nwana ime men ka ọ bịa kecha the house. The second son ya maka the third son father the second son bụ onye nwe ebe ahụ na-eme ya while the third son the first son keta ebe the old house. So the truth of the matter bụ na o nwere na-eke o nwere ihe gbasara ụmụnna ya Natalia, onwere ihe gbasara ụmụnna ya na onye nwere ihe eji aka wee ke ihe. Daalụ. Right, viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana Ugochitubere with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much for coming today. Well done. We really appreciate it. Thank you. Before we go, any advice for our viewers? Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu ọ bụrụ na ị na-enweta ozi a na-emetụ aka na share button a sị na ọmaka ya emekwa n'ụlọ ọ bụrụ na ị nwee ajụjụ send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672 ka emesịa nọ a sị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụọ aja emechaa na ọ ya epu ome udo dịrị ọnụ. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nibo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of the 3 executive directors in framework architecture.
Framework Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay. Framework Architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environments associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay. To reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070-6465-2451. I repeat, 070-6465-2451. Or you can also contact us through our email address frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
nchabu. Inugo maka eze nwanyị ihe ji na nchabu. Arụsị eze nwanyị ihe ji na nchabu. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnekwu. Eze nwanyị ihe ji na nchabu. Mmụọ karaka. Mmụọ nwere ngabasị. Arụsị dị nnekwu. Eze nwanyị ihe ji na nchabu. Yeah, good morning, viewers all over the world. My names are Ogbuefi Eze-Ana Ugochi. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eze-Ana, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, you know, Igbo spirituality, we have altars no kumodi teacher, like Okwedo, Okulasi, Okumodi teacher, even the same thing with the one that is in your village. You know, place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they're all reforming. Let me draw your attention to Catholic faith. There's what they call Vatican I. During Vatican I era, the priest, Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime you want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things. And the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India. Like modern temples. So there was so many reforms
So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them. Many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard, because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix. Why the Anglican, interior of Anglican and Catholic look alike, right? But there is different, because in Anglican, you will only see a cross. You will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things, and even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sect and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody it will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu.
We don't recognize Jesus. That is a third difference. So, and if you look into inside our interior of place of worship, you will see our Nzu is there. The Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because you will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, we still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know your match of you actually do it to Yama. And that's what I can do. That's what I want to do. What I do with John, we got a really baby. As a chicken, Zubu Yama. Yama, the woman naked. Yama, the woman glory. Yama, the woman of Yama, the woman of war. Yama, the woman of the this is the way about the Yama, the Garden. Yama, the Chineke Melanie Yama, Chineke Wala also. Yama, the Hina, Chineke Gozilla, Chineke Gozilla, Chineke Maguzu, Usubu Yama, the Garden. Usubu people of the Garden. Yama, the Hina, Chineke Bezulega, Chineke Gozilla, Chineke Melanie. God bless you. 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 Chineke mere ma. Chineke wala ko se ko so la. Abasa, no da wa le pa ke go na access. Ike de no so no we.
Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana. If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us, and they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love they are showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't really care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Cardinal Eze, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photograph we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures we are seeing on social media as pictures of Christ?
I know here various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures. Do you know that those pictures are not Jesus' pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there is nothing like pictures. Now, today, you go and get some of these pictures, known actors. Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them, one of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Howard, Mr. Howard. And many of them, you watch the pictures and see those things yourself. Then ask yourself, these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this is are formulated this thing to play on our mindsets. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in the people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this movie. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who be original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell. Played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon. Jesus 1979. Number 7. Jeremy Sisto. Jesus 1999. Number 8. Eoin Macken. Killing Jesus 2015. Number 9. Michael York. Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland. The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Doche, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't say all these people na actors. Eh? Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that your to your father, your mother? We don't buy. Eh? Now actors, where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures they your house. You they worship them. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't see say all these people are actors. But my fellow African don't carry their picture, hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Doche picture, hang them there, they pray to that man. As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Anyị na-anabata ndị ajeli nke Chukwu, all the angelic forces, ndị na-agagharị na-eme mma n'ụbọchị taa, all the entities of powers, ndị na-agagharị na-eme mma. Anyị na-anabata ụmụ mmụọ dị iche iche, ndị na-alụ ezigbo ọlụ n'ọgbakọ nke ụbọchị taa. Ọ bụ n'aha Chineke ka ụsụ niile nke ndị agha, ọ bụ n'aha ya bụ Chukwu okike pụrụ ime ihe niile ka anyị niile ji wee zukọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Anyị na-anabata ndị mmụọ ọma niile, ndị na-agagharị na-eme mma n'ụbọchị taa. Anyị na-anabata ụnụ. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. N'ụbọchị taa, anyị na-agbakọ Gods of Africa, Chineke nke ala Afrịka. Anyị na-asị gị nnọọ. Ezi chi nke ndị nna nna anyị hapụrụ, anyị na-asị unu nnọọ. Ndị nna nna anyị ha, anyị na-asị unu nnọọ. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile gbakọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile na-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile gbakọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile na-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a, ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị, maka na eziokwu anwa cha cha.
onye mee nke ọma ebunie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma nọrọ Ifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ Ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ Ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye mmanya ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche eli anyị front and back fadi asị kala aka ghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ Ifite na-anọ n'isi oche maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m n'Eziokwu TV Plus ma ọ bụ na awa social media handles ma ọ bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ Ifite abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa today's topic is Signs of a Called One, Part 2. Signs of a Called One, Part 2. Ejirimara onye akpọrọ ọlụ nke agba nke abụọ ya. I can assure you, ọ bụrụ na ị gee ntị na lecture, ị ga-amụta something that will change your life for good. Yes. Mana before anyị gaba n'iru, ọgwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ n'igwe nke ọnwa Mee ka na-aga n'iru. Ị ka nwere ike isonye na ya ma ọkwa sonyekwa nke ọnwa na-abịa n'ụwa ọnwa June. Ihe abụ aja mbuni enu, aja epụta ihe, aja esigoro na ya bụ n'imirikiti ndị mmadụ enu. Mana anyị anaghị esho ihe ọlụ ma ọ bụ testimonies na social media. You know why? Ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana I can tell you for fact na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Ị nwekwara ike isonye na aja a n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebare a n'ọrụ mmụọ anyị na-alụ ma ọ bụ aja anyị na-achụ na temple. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ị forward ya 3 prayer requests, mee token donation to the account number. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years now. O nwere ndị na-esonyere anyị na aja site na nsọtụ ụwa dum. In fact, o nwere ndị na-ebu uku aja since early January ọbụla ha ebu uku for throughout the year.
ka ha dị sure na ha skip even 1 month. Nwanne chụba aja maka na ike dị na aja na-achụ n'igwe. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request debe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Bọsị ikpeazụ bọsị anyị ji achịkọta ya, anyị jee na mmiri jee chụọrụ ndị mmiri aja mesara aka n'aha mmadụ dum, gbagota na temple chụọ aja to entities of powers n'afa mmadụ dum, jezie n'ebe nchụ aja gbuo ebulu ma mesara aka. I can tell you na ike dị na aja na-achụ n'igwe maka na igwe bụ ike. Yes. So n'isi ụtụtụ arị ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị na nke ọnwa Mee. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na aja a, ma ọ bụ na ị nwere ajụjụ ị nwere na nkụzi ije ka ịnụ taa, send them message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 ma ọkwanụ 0813 8243871. I repeat 0813 8243871. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ebe n'ụbọchị taa. Ị na-esonyere anyị na administration anyị na Eziokwu TV Plus ma ọ bụ na social media handles. Ife ị ga-eme na anyị bụ ị na-agwa ndị mmadụ gbasara administration anyị, ịnọ na social media na-eshi ya ka ị na-eme nke a ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị, gọzikwa gị ebe ọ dị ukwuu. Ị nwekwara ike ide esonyekwara anyị na sister station anyị bụ Eziokwu TV. Then ka anyị gabazie n'iru na nkụzi gbara ọkpụrụkpụ anyị ji bịa. Anyị kwuru na isiokwu anyị ji bịa bụ Science of a Called One agba nke abụọ part 2. Nke mbụgolo anyị ga-edivide ya. Nke mbụgolo kere onye agbara ọrụ. Nke abụọ kedu sayensị ọ ga-abụ ị na-afụ ị mara na agbara gị ọrụ. Nke bụ eziokwu na enwere ejirimara ndị agbara ọrụ, nke gụnyere nke mbụ, ọ bụrụ na ị na-afụ sayensị ndị a n'ime ndụ gị, ị mara na ọ dị very likely ị nwere ọkpụkpụ. Ị na-eghekwana ya anya, a na-achọ ịkụwakwala gị na enwere ọkpụkpọ oku n'ụzọ dị iche iche. Enwere ndị akpọrọ oku ka ha bụrụ ndị nchụacha, nwee ndị akpọrọ oku ka ha bụrụ nọrọ na leadership position. Ọ na ịmara na onye ndu mmadụ ịbụ onye ndu a leader bụ calling. Nwere idea? Ị ya ama ya taa. O nwere ndị akpọrọ oku ka ha bụrụ ndị na-agwọ ọrịa, ndị si n'aka ha wee bụrụ ndị mgbọrọgwụ na mkpa ahịhịa na-agwọ ọrịa. Enwere ndị akpọrọ oku ka ha bụrụ ndị amụma. Ihe niile awụ gift mmadụ nwere. Enwere ndị e nyere ọkpụkpọ oku. Agwakwara gị na onye ọbụla ekere n'ụwa will calling. That primary reason why you were created. That primary reason. Onye ọbụla nọ n'ụwa nwere ihe o ji maka ya bịa. Yes. Nke gụnyere na o nwere ike ihe ji maka ya bịa n'ụwa. O nwere nke general reason onye ọbụla ji bịa. Ma na-enweziri ndị akpọrọ oku the best among equal. Ị na-aghọta? Yes. Nke mbụgoro na mmadụ niile ekere eke is here for a purpose. So the primary reason that you wake mmadụ bụ for us to be here, live, learn and mature so that we become a matured human spirit. Wee sonye n'otu ndị ichie bụ the highest point every human being can be. That is isonye n'oge nke aṅụrị, isonye n'otu ndị ichie, nyanwa the highest point human spirit ga-anọ. Maka na iru ha na iso ha n'otu ndị ichie, isogo na decision making body. That is the primary reason why we are here on earth, to mature and become better human beings. You know? So, mana abezie n'ime those among the human beings, enweziri ndị akpọrọ oku n'ụdị dị iche iche ka ha bụrụ ndị ndu, the best among all, ka ha bụrụ ndị ndu mgbọrọgwụ, onye nzọpụta a ga-esi n'aka ya na-azọ ndị mmadụ ndụ n'ụdị mgbọrọgwụ na mkpa ahịhịa. Nwekwanụ ndị akpọrọ oku ka ha bụrụ the wise one. Nwee ndị akpọrọ oku ka ha bụrụ ndị nchụaja ekere ọlụ eke
ma kpọsụkwa ha one by one mana ana m achọ ịkọwara gị bụ na ndị anyị chọrọ ka anyị gwa okwu taa bụ ndị a kpọrọ okwu n'ụzọ pụrụ iche, the best among all. Ndị akpọpụtara okwu nye ha ọkwa dị elu ka mmalụ ga ifunugo ụmụ ichekwuriche, that is those ants. Amam soja ants. Those ants na-akwụ na line. Ịna-anya n'ime among those ants na-aga nọ. Ifunu onwere ndị nke na-ebu nnukwu isi. Onwere ndị na-ebu isi, onwere ndị bụ normal. Isi ha adị normal. Ha na-ahụ ha ahara. Mana onwere ndị nke bụ nnukwutu isi. Isi ha wee dị bigger than their body. Ndị a bụ eze ha. Ndị a bụ ndị bụ ndị isi ha bụ leader. Enwere ihe ịghọta. Eji m antị a wee mara ha. A sị na isi na ọ bụrụ isi niile na-ebu ogiri. Ndị Igbo mana ndị Igbo anyị ndị nna nna anyị ha dị very wise. Ha tụkwara ya n'ilu wee kwuo na ọ bụrụ isi niile na-ebu ogiri. Ịghọtara ya? Na isi a na-ebu ogiri bụ ogiri ya jie ya olu. Mana isi kara aka ya na-ebu ogiri. So abịa n'ụwa nwere ndị bụ isi na-ebu ogiri. Take it or leave it. Ịghọtara ya? Enwere ndị bụ ndị ndu born rulers. Ka mma alụgha ọkpụkpọ oku. O nwere onye a na-akpọ David. Akpọrọ King David. Ọkwenugo akụkọ ya. King David happens to be the last child of a man called Jesse. Jesse amụrụ ụmụ nwoke 12. David happens to be the last one. Mana eziri onye amụma ya jebe na ngwurube Jesse ka o jee ebe anwa na-enwelu ka o jee anoint ya nwa ya bụ onye akpọrọ oku. As anointed one. So Jesse onye amụma wee jebe na be Jesse wee luo ebe anwa wee si Jesse ya kpọpụta ụmụ ya niile na o nwere nwa ya bụ onye akpọrọ oku n'ụzọ pụrụ iche ga-abụ onye ndu. O wee bido na nke isi Ruben kpọpụtawa ndị oke ndị niile kpọpụtacha. Mana onye amụma enega anya ọ nwere onye n'ime ha bụ that star of leadership na-egerege iri. Onye na-acha anya nwere onye ọfụ bụ that star of leadership. O wee jụọ ha si ya nwoke Jesse ụmụ niile ọgwụna. O wee si ya na o nwere nke ntọntọ na o nwere this small one, the least among them all. No jere ije kpụpụ atụrụ to look after their sheep. Go and call that one. E wee send the ozi eje kpọta little David. Ozugbo ọfụ that little David ọfụgo the star na-egerege iri for the forehead. So we say yes, this is the one. But we anoint ya David. David mechakwalo chi eze. Ịghọtara ya? Yes. To show you na mmụọ nwere ike choose onye ọbụla. O nwere ike choose the last born. O nwere ike choose the first one. O nwere ike choose onye ọbụla for this special mission. As onye agboro. A na-akpọ mmadụ oku n'ụdị dị iche iche. Ịghọtara ya? So a kpọrọ David ka ọ bụrụ onye ndu, and David ya mechara bụrụ the king n'ebe ụmụnne nọ. Despite na ọ bụ the smallest one. Then ka nkọkwala gị maka onye a na-akpọ Samson. Samson is the world's strongest man. Ọ ka ji the belt till death. Samson maka na ọ bụrụ onye mere ihe o mere. Samson proclaim na a ga-amụ Samson. To the extent na onye ahụma ji egwa nne ya na ọnwa nwatakịrị nwoke dị ime ya. Na nwatakịrị nwoke dị ime ya na Chukwu okike sitere ya ka ọ bụrụ onye a ga-esi n'aka ya wee protect his tribe from ndị ilo ndị na-agba ha mgba na-alụso ha. Wee nye condition si ya na nwatakịrị a na ọ bụrụ na amụpụta ya si akpụkwa n'isi agụba agakwara ya n'isi. Samson amụnte Samson ndị edebe iwu niile nyere ya. Samson bụrụ great man. Mission ya bụrụ ọ ga-abụ onye a ga-esi na ya wee zụọ agbụrụ ya. Etu a ka o si wee dị.
a na-enwe ndị ndu by calling. Enwekwara ndị ọzọ akpọrọ ka ha bụrụ evangelist. Angụ na ngwara nkwụ na-abịa. Ọkwa ịlụtara akụkọ onye a na-akpọ Jona. Jona nwere ọgbụgbọ oku. Jona bụ evangelist. Onye kwesịrị ije na-agbasa ozi ọma na-agwa ndị mmadụ na ike Chukwu dị. Mana agwara Jona ya jebe obodo Ninive ka o je gwa ha wepụ aka enwe n'ofe before ọgha aka mmadụ. Jona jụrụ ya ma eje maka na ọ na-akọnsida nke ma ọ bụ nke ọzọ. Etu a gị nwa na-ene m anya ji wee kwechiri n'ime eje n'ihu ọlụ gị maka na ị na-akọnsida nke a ma ọ bụ nke ọzọ. E wee gbanyere Jona fim. Jona megide ọ karịa ya. Jona che n'ihu ya agbata n'ọsọ. Etu a gị nwa na-ene m anya akpọrọ ugwu andị mana akpọrọ ugwu mana ị na-achọ ka ị gbaa ọsọ si na ime eje ozi a. E wee gbanyere Jona fim. Jona wee je baa ụgbọ sị ka ya gbafee mba jitere aka. Etu esi wee nwee kọl ụtụ na iyi eje ise dị narie chọwa ofu obodo ya agbatara ya n'ọsọ. Jona wee gbaba ọsọ ahụ wee luo ihe ebube wee mee. N'ime ụgbọ Jona nọ nnukwu ebunu mmiri wee tụba. Jona wee na-etinye ya, ndị mmadụ wee na-etinye ha nwụọ na-efuo wee na-asị na ebunu mmiri a na-atụnụ dị abnormal, that something is wrong. No gosiri that na iwe Chukwu dị na arụ ha wee na-asị kedu onye iwe Chukwu dị n'ahụ ya o wee na-achọ ka ọ na-aha niile n'iyi. Ha wee sị mba. Ha wee cheta etu esi eme ihe mgbe gboo mgbe ezi dị n'ugwu kwa. Ha wee sị na ya agba afa na-aga efe nza. Wee fe nza wee ma Jona. Ịghọtara ya? Wee gbaa afa wee ma ya tụọ ogu o wee ma Jona. Wee sị Jona ma brother ọ bụrụ na anyị gbọrọ gị asị mana at this point anyị enwere any other choice than ịtụba gị na mmiri ka anyị wee nwere onwe anyị. N'ọka mma ofu onye nwụrụ ọra karịa ọra nwere ofu onye. O nwere ihe ịghọta. Jona wee tụwa Jona eburu mmiri wee deruju. Azụ wee loo Jona wee kpọjee n'obodo Ninive. Ịghọtara ya? Ihe m na-achọ ịkọwalụ gị bụ ịma na enwere ike akpọ nwanne gị oku ma ọ family member oku ọjụ na ọma eje na-agba ọsọ ejiri maka ọsọ ahụ ọ na-agba wee na-apịawa onye ọbụla nọ na be nne na nna gị azụ. Ị nwere idea? Ịghọtara ya? Enwere ike iji maka ya wee na-apịawa onye anwa nọ na be nne na nna gị na-apịawa ya azụ. Ọ ihe na-achọ ka nkọwalụ gị. Now, and ọ bụrụ na ha emere the needful on time, mpịawa azụ a na-apịawa Jona nwere ike ịkọnsumu ha niile. Etu a o si dị n'ezinụlọ ụlọ akpọọ mmadụ oku ọjụ na ọma eje ejiri maka ya na-apịawa ndị ezinụlọ ahụ azụ. Ịmụrụ na enwere ike iji oku akpọrọ nne ma ọ bụ nna ọjụ na ọma eje were na-apịawa ụmụ ya azụ na ezinụlọ ya azụ. That can even consume all of them. Ị nwere idea? Jona wee bụrụzie na-emegide tụị ya n'ụgbọ na mmiri. Azụ wee n'o Jona wee kpọjee n'obodo Ninive. Wee ruo ebe a wee gbọọ Jona. Ihe m na-achọ ọgwụ mgbe ọgwụ na a na-akọrọ allegorical story in the Bible. Pick the meaning, the message a chọrọ ka a pasịala gị. Mgbe Jona lụrụ obodo ahụ ọ kara kwechiri etu isi ekwechiri na ọma eje. O wee jee n'okpuru osisi dịka esikọ ya bụ akụkọ ka o nwee shelter, ka o nwee comfort. Wee sị na ike Chukwu mere ukwu osisi anwa na-enye shelter na-enye comfort wee kpọnwụọ. O nwere ihe ịghọta? Ihe ọ pụtara bụ na ike Chukwu na ike ụmụ mmụọ can destroy whoever and whatever that is there to give you protection, to give you happiness, to give you shelter. Ọ bụrụ na akpọ gị ọlụ ịjụ na ime eje n'ihu ọlụ gị, ị nwere ike sị na ọ dị na-adịghị mkpa i wee je n'ụọ dị. Ị ma na enwere ike iji maka gị nwa jụrụ na ime eje n'ihu ọlụ gị destroy ya business dị gị. Ị nwere idea? Ị ma na enwere ike iji because of gị nwa ihe anwa na-enye gị happiness iji wee jụ na ime eje n'ihu ọlụ gị. Ị ma na enwere ike ịnapụ ya. Ị ma na enwere ike ịnapụ ihe ahụ ijide bụ amara m ihe ijide bụ. Enwere ike ịnapụ ya maka na eju n'ime eje n'ihu ọlụ dịka Jona. O nwere ihe ịghọta?
So at that point, you have no one choice than ime ihe asị eme. My brother, my sister, iche na ka m pịawa azụ gị ruo mgbe a ga-ejizi force melụọ gị ahụ. Ịghọtara ya? Maka na use one force on you, you must receive bruises. Ikwena ka ọ dị gị ka nwaanyị jụrụ na ọ ma ejere ihe ọrịa ka ị na-atụ ya ọya. Emmanuel nwere ọtụtụ ndị akpọrọ ọrụ ka nwere Igbo spirituality maatụ. Ha jụ na ha ya eje maka ihe nke a ma ọ bụ nke ọzọ tiri na-agbanyere ha fim. Ha nwee ihe mgbu. Ụfọdụ ka a tụrụ ọya. Emmanuel nwere ndị mma nwere ike jụ na ọ ma ejere ihe ọrịa tiri n'ụmụ ya ebido nwụba. Ụmụ onye nke mma ofu eze nwaanyị nwa. Mana before o jee n'ihu ọrịa ahụ mgbe ọ na-emezi ụmụ ya bidoro na-anwụsị, ụmụ ya ịtọ nwụọ o ripụ ọsọ. Gbaa ndị nwụrụ anwụ anwụọna. Ịghọtara ya? Onye mụtara ụmụ ịsaa mana ịtọ nwụrụ anwụ before o kweta na ọ eje n'ihu ọrịa. O nwere ike ịghọta. Ụmụ mmụọ don't send. You know why they will not spare you? O nwere onye ọ bụ n'ọnyanwa ka ị ga-eje kwubiri okwu ka udo obi dị. Ị nwere idea? O nwere onye ọ bụ n'ọ gị nwa ga-eje kwubi okwu n'isi onye anwa ka onye a wee nwere onwe. Mana maka n'ihi na ijero n'ihu ọlụ gị, onye anwa nọrọ na-akụ ọta na-ebe akwa na-asị God why me? Nwaanyị ndị ọzọ ji wee dịcha mma, nyanwa adịrọ mma. Akwa anwa ọ na-ebe ga-eme aga na-apịawa gị asụ. Maka na the person keep on bringing complaint na mmụọ. Na-atụ arịrị na-ebe akwa na-akụ ọta. A ga-eji maka ya na-apịawa gị azụ ka ije n'ihu ọlụ gị ka ị wee zute onye dị etu a na mgbe mba. Ịghọtara ya? So ọnya bụ the science. Ihe ya ahụ ike na-enwe ike na a ga-ana ọnwụ mara eji gị na-enye gị obi aṅụrị na-eme gị iji dị ebube iji ji na ihe eje n'ihu ọlụ gị. Mgbe iwu nwoke bụ nwaanyị enwere ike ịkarashịrị gị. I'm a living witness. Maka na nke bụ eziokwu bụ na if my marriage is not crash, I will not go n'ihu. I'm not going to. Yes. They took away what I cherish most. Ịghọtara ya? Gbaa ka njikọta wee jụ bụ esese na enough is enough. Ihe m na-agwa gị bụ na iche na ga-anapụ ihe anyị ji dị ebube. Nwaanyị enwere ike crash business di gị. Enwere ike ịnapụkwa ụdị gị ahụ anapụ. Enwekwara ike ime di gị ahụ ọ bụrụ na anapụrụ ndụ ya. Enwere ike mie di ahụ ihe etia gị chụọ gị. A divorce. Ịma na nwoke nwere ike kwecha ahụ nkwa na ya ga-anụ gị 9 minutes to change your mind. Iche na ọnwụ nye dị nne gị mere ọ bụrụ ya ndị otu chọrọ ka agbanyere gị fim ka ikwere na ọ na-eme. Enwekwara ike sef isi ọnwụ na ị ga-anụ di ahụ enye gị the wrongest person. Onye a ewe chie gị ọnụ n'ala. Ikwere na ọ na-eme ime ka ị na-ajụ onwe gị, this my husband, is it actually that guy that have been longing, dying to have you? What happened? Can I be a major? Or what I be major? Man on email the night. And then when did that person I have brought the only question? Manamaki in email has a game, and we're quite only I get senior where by the film. Keep going on him. And when he got her, I cannot talk about it. So ka anyị banyezie na sayensị ị ga na-afụ. Ọ bụrụ na bido na nwa mgbe ị na-etolite nọ na-abụ ịlọ nlọ omee. I remember abụrụ m onye na-alụkarị nlọ, but when I was young bido na nwa sef nlọ a na nlọ ga-eme and nlọcha na nlọ anwa mpụtara mbọsị anwa o mezuru anyị abịakwa gwa m na nlọ a nlọ n'ụbọchị dị etu a na-ata ata ka o mezuru site n'ihe dị etu a mere nlọ lome egosighị ihe na dream ọ bịara mmezu. Enwere ike ịnọgide etu a ị na-anụ voice. Enwere ike ịnọgide etu a so gị nọ ị na-anụ ka a na-akpọ gị, a na-akpọ gị oku mana o nwere onye na-akpọ gị. O nwere onye na-akọ mba ije jụọ onye na-akpọ m ọsị mba na ya dị akpọ gị. Ọ ihe a mere Samuel na-eme gị. Ihe ị na-edere bụ direction ka a gwa gị etu esi aza mmụọ oku. Ọ bụrụ na mmụọ kpọọ gị isi ya mmụọ kwube onu na-akpọ m kwube na m na onwe odibo gị na-ege ntị.
ka e wee zie ozi. Enwere ndị ije ozi ha bụ na voice ka ha na-anụ ya, nwee ndị nke ha bụ intuition na-agwa ha n'ime obi. That's this their voice, they hear that voice na-agwa ha today apụkwa n'ụlọ, apụkwa n'ilo, apụkwa n'ilo, apụkwa n'ilo, ịpụ ilo ifo ihe emeghị. Nwa ụbọchị ya bụ nwa ụbọchị nnọ anọ m n'ihu shop mgbe I was a businessman. Anọ m n'ihu shop mụ na mmadụ na-akpa nkata. I was standing beside my own signboard, but the signboard edewere in front of my shop. Your signboard anyway. So that time I'm into anmele gadgets, phone and phone accessories then that time. So the issue of mark and beside that signboard. We're gonna go new aware. Say mobile image shop, mobile image shop, mobile image shop. I'm not exactly in that image shop, but I listened to that voice. Was mobile an image shop. Nekwa ka Okada. Federal, among no break or whatever. From nowhere, he did that signboard, of which because I use signboard. And I go back when will condemn will about the signboard yeah. Of which no one and by that at the machine jam on at the signboard wound and serious wound. But they felt that I made this up there. Where was the gam now? You got idea? I was no. Na-eche moto anọ na ugbola afọ na-eche moto ndị eji ugwu Awụsa. The lady mụ na ya nọ n'akụkụ na-akpa nkata ọsị na na-eje ka ejefu nwanne nwoke mụ na-eje ọrụ that time. Contract job ka na-eje that time. So mụ na ya nọ n'okwu ka moto nwa fed break trailer. Ị mana na moto jam ụdagị gbajie ya ụkwụ na you can't even start up. But for me, I didn't know na from another place. All morning, middle seas. But then I check while again. I can know when the voice can know when the banana goes hand and law, when the hand and intuition. And again, on the very common science, so I have one when I be in a malo, being a book. Every time I'm behind the 20. All your own ambori here, the Jahale final. Mazi Bob Eziokwu na abụghị na ya dị that time. Na public yard by that time. Ha na-ele African salad. Amacha. So mana ọ na-abụ ha pụta n'ụtụtụ oge a ma akwado ije akwụkwọ. Ihe ara asị m bịa bụ ha. Sị ha oke ofu onye bụ onye a ka mbụ ha asị m no. Mba ebe onye a. Dụkwaje bụ onye a. Because ha believe na mbụ ha afịa na ha na-eji elecha ahịa. Ịghọtara ya? Ụfọdụ ndị mmadụ na-achọ ka mgba ha aka ahịa. Ọ na-eme mana that one ọ bụ niile notice kwa na ọ na-abụ mmadụ ọbụla mejọọ gị iwe ebe akwa o wute gị na-emecha na onye a na-enwe ihe mgbu ọkwa sign n'ebe onye abụ o nwere onye ọbụla mejọrọ gị intentionally will go scot free. There were so many signs he get the man about all. If aka this palm, this line see there back will you home in about fancy. About a aka and for star sign, star signs, nakage. Sign nabor, nafia na can dig nafia nake. Sign, never a great personality. However, every other signs he go see, may gabu a great leader, may gabu a god one, galu or do you all more? Manodi. Manobo neighbor a prime minister, Marocas here, Yagotia. Man is a sign on idea. Gozo. Abo na bido nebido gay pure gazu. Agana napogi had a gangre. Madu quecha again qua, or yeme. My name would have advised him, as a cold one. Abro na ewu nwoke ma ọ bụ na ebo nwanyị ma na-akpọrọ na-ezigo gị ya mother ma eziri ya na ministry prophetic ministry ma ọ bụ na eziri just note esekwana ka ime na ndị ọzọ na-eme maka na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere ọ ma aka ofe ịbụ a special child aka Chukwu dị n'arụ gị
inwe special calling. Ihe ọ pụtara bụ na ihe ị ga-eji dị ebube dị n'akara aka gị. Ihe ị ga-eji wee pụta ihe wee dee ude na ndụ a dị na ya destiny. Na ọ bụrụ na ije n'ihu ọrụ gị, ihe anwa ị na-achọ na Sokoto, ịfụ na ọ dị na Sokoto. Na ihe ị ga-eji dị ebube dị n'akara aka gị. Nọ n'akara aka gị aka ị ga-esi wee dee ude, n'akara aka gị aka ị ga-esi wee pụta ihe, n'akara aka gị aka ị ga-eji wee dị ihe a na-akpọ oturu odi n'afa language. Mmadụ ide ude. Mana mgbe ị hapụrụ akara gị je na-eme ihe ndị ọzọ na ibe gị na-eme, nwanne a ga-apịawa gị azụ. Onye akpọrọ ọrụ na onye akpọrọ ọrụ abụrụ ofu. Mmụọ nwere ike inegara ofe ka anya, that is onye akpọrọ ọrụ. Mana oge gbaba onye akpọrọ ọrụ, mmụọ expect you that you should know better. So ama hapụ gị. Ịghọtara ya? Ama hapụ gị. Agbaghara onye akpọrọ ọrụ, ama agbaghara gị nwa. So kere ihe na-ekwu maka ya. Ihe na-ekwu maka ya na ị ga-atụrụ anyị fụ na imere gịnị na ị na-eme the needful all times. Na ị na-eme needful all times. Dịka onye akpọrọ ọrụ. Ịgwana ka ọ ruo to the point a ga-eji na-anapụ gị ihe iji dị ebube. Esikwana ka ime na ndị ọzọ na-eme. Ọtụtụ ndị ọzọ tibe aka n'ihe ọjọọ, itinye aka na nke ọ ya gara. Ị bụrụ nwaanyị si na ibe gị na-eje Ghana ka ije gbapuo imi ka imewe runs ibe gị na-eme, ọ garụ ndị ọzọ ma agara gị. Nwoke kwechaa gị nkwa, oyi disappoint ya gị. Egoghị ndị ọzọ venza, o nwere ihe anyị egoghị nke gị ga-atọ n'ikwe na nkwa. Ọ ga na-asị gị, I will, don't worry, I will buy, don't worry, I will do this, don't worry. Ihe niile a ekwere gị na nkwa ma emezu ya. Ndị ka mma, ndị ka kwụrụ n'ụkwụ gị na-abụ a kwụrụ akwụrụ, bụrụ asụ odogwu, kwụrụ figure 8. Ndị ka ndị dị ihu ka ntọ ga-enweta favor gị, anyị enweta anything. Ke na-achọ ịkụwara gị n'osi n'ebe a, maka na onye a na-ekiri ekiri adịrọ m n'ikpo ntụ. Ụmụ mmụọ na-eso gị, the forces na-eso gị ka ha so jee n'ihu ọrụ gị will keep on frustrating you because n'ebe ahụ ị na-aga abụrụ ụzọ ị kwesịrị ịga. Ị ga-adị ka Sọl na-aga na-egbu ndị mmadụ che na ọ na-anụrụ Chukwu ọgụ, wee ruo ndị ọ na-aga n'ụzọ ịnyịnya bụ ya aga ije na ọma agazi. Ọ bụrụ na iri tresịrị ya steps, one day monkey go market, no go return. One day ihe anwa ị na-eje ka ije mee na ndị ọzọ mere, ije ebe anyị tọkere. Gịnị ka m na-agwa dịka onye akpọrọ ọrụ, esina ka inye mee runs na ụmụ nwaanyị ibe gị na-eme, ime iwu no succeed. Esikwana ka ije na-eme runs na-eme hookup, o favor ndị ọzọ mee favor gị. Ọnya melụ ụfọdụ ndị mmadụ, even among the called ones, ị ga-afụ majority omenlese na ụmụ nwaanyị. E nwere ụmụ nwaanyị gbadoro atụ, nje ị ga-afụ some divorcee, ị ga-afụ single mothers, ị ga-afụ ndị bigoro life rụọ runs. Ọ na ofegoro ha, o nwere ka ọ ga-esi favor gị. So some of them na-abụ ha beze na nweta sazie kọlụ ha. Ndị mmadụ ewere their old life na-akọ ha ọnụ, which nwa na onwe m dị against. Because sometimes some of these ndị a kpọrọ ọrụ ha na-eme ụfọdụ ihe omume mgbe ụfọdụ o jiri anya eme ihe dị na-abụ sign. Ọ na-eme ya ka agwụ, a na-agwụ ya mgba ọ ya ekwe. Ihe dị na-abụ sign na ọ bụrụ na ịbụ nne na nna mụta nwa na-eme like that, na-eme ka asị na ọ na-eme isi ike, a na-agwụ ya ọ dị ekwe. Ihe nidiri ịwụ ịchịkọ ihe gbasara agwụ ya, chịkọ ihe ndị otu ya ka i wee gbutuo ya anya. Mana ọ bụrụ na ị mere ya, ọ ga na-emekawanye. So mgbe ọbụla ị fụrụ na ị mara ihe ị na-eme ma ọ bụ ihe ị na-eme ka ị na-amara, pay attention. Not likely na ihe a bụ sign na-akpọrọ ọrụ. And there was time ọ ga-eruo, ọ bụrụ na ịjụ na ịma asa ya bụ ọrụ eme gị nka mmadụ, enwere ike imeghe ala, enwere ike ime gị ihe ọbụla, enwere ike ime gị napụ ihe iji dị ebube, napụ that ya prestige. So mgbe ọbụla ị na-afụ those signs
n'ụzọ gị sayensị ndị a m kwuru n'ụbọchị ụzọ gị taa mmadụ kwesịa gị nkwa olu ka o kwe nkwa o mezuo nkwa o disappoint ya o so na one of the signs. Eziokwu na ọbụrụ ụfọdụ bụ nwere ike ọ bụrụ n'ụchụ na cause disappointment nke a dịkwa ụchụ dị iche mana enwere nke bụ na ọ bụrụ ụchụ mana ihe a na-achọ ka a napụghị ihe ọbụla bụ happiness. So ọ dị etu a na-epe attention ka m kwụsị ebe a. So taa m kọwagoro ihe gbasara signs of a cold one. Ị na-afụ ụmụ sayensị ndị a n'ebe ị nọ agbakwana nkịtị. Abụgoro na ị chọbụrụ ije n'ihu ọrụ gị megoro at least mee ekwemagwụ bụgolo ka ị wee baa ya more time ụmụ mmụọ ghara ikwetago na ị ga-eje ozi a mana ha biko ha nyeghị more time mmụọ ya anabata ya dan na idebere ahụ na chọrọ ije ozi a ha ga-edestroy gị. Ha kwụsị ebe a. So inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri echefuna na ị ga-achatị m na WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672. Mọkwanụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike kepụrụ ime ihe niile ekwuo m okwu ngosi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, our fans and well wishers. Here nakwa ndị friends of the temple and the children of the temple, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. A sị na distance ama awa ebara ya na ike Chukwu ga-ezute ụnụ n'ihe ọbụla ụnụ na-alụ wee na-arụta ego na ego ga na-abịa n'ụnụ na-alụ na ụnụ ga na-arụ ụnụ na-achụ ụnụ ga na-achụta na mba ụnụ na-agba ama abụnata ihe efu na ụnụ ga-eweta ihe ọma dị na mba werata n'ụlọ maka na akụlụ ụlọ onye barịa. A sị na ụnụ ama anwụchu na ụnụ ama efuchu na onye chụgbu ụnụ na ọ ga-ada na ihe ọma dị n'elu na ọ ga-adara ụnụ na ọdịnala na ọ ga-eburu ụlọ ome ka anya wee were anya ọfụ ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ya gazienụ udo dịrịnụ ka ọ dị echi niile. A sị m na ọ bụrụ na ọnwụ egburu dị eji wee chụ aja na-emecha na ọ ya epu ome. Udo dịrị ụnụ. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Machuku Francis Chukwuemeke. I'm from Anambra State, Igbo, precisely. Okay, to start with, I will say thank you for using that word, beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed it. I happen to be one of the 3 executive directors in Fenwork Architecture. Fenwork Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing.
Okay. Framework architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environment associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay. To reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. I mean, any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070-6465-2451. I repeat, 070-6465-2451. Or you can also contact us through our email address, frameworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you.
Yeah, good morning, viewers all over the world. My names are Ogbuefi Eze-Ana Ugochi. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eze-Ana, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, Igbo spirituality, we have altars no kumodi chiche, like Okwedo, Okulasi, Okumodi chiche, even the same thing with the one that is in your village. Place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they are all reforming. Let me draw your attention to Catholic faith. There is what they call Vatican I. During Vatican I era, the priest, Manako Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime they want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means Asekuya et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India, like modern temples. So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard. Because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix.
Why the Anglican, exterior of Anglican and Catholic look alike, right? But there is different, because in Anglican, you only see a cross, you will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things, and even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sects and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see everything. The environment is nice and very conducive, so that everybody will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because we will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, we still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know your match of you are chilling your nature. And that's what I can hear. That's what I want to hear. I'm going to be baby. I said, Chineke, Zubu Yoma.
Yama ga-enwe na-eke, Yama ga-enwe n'oge, Yama ga-enwe n'afọ, Yama ga-enwe n'afọ, Yama ga-enwe n'ụbọchị niile nke ndụ. Dịka isoro ekwe bata Yama ga-emerere gị, Yama ga-emere gị. Chineke mere gị ihe ọma, Chineke wara gị ụzọ. Ihe ọma bụ ihe ị na-achọ, Chineke gọziela gị. Chineke gọzie gị, Chineke ma gị ụzụ. Ụzụ bụ ihe ọma ga-emerere gị. Ụzụ bụ mmepe ụzọ ga-edere gị. Ihe ọbụla bụ ihe na-achọ bụ nke ọma, Chineke mezuru gị. Chineke gọzie gị, Chineke mere gị mma. Ugbu a na niile ebibi. God bless you. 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 Chineke mere gị mma. Chineke wara ụzọ gara gị. Abasa, nụ ga-abịa mere ma egbu na ntị ike dị n'ụzọ gị wewe.